Ụzọ mma Igbo bụ Igbo ndị ọma eji eje mba Igbo nwe m ekene m unu. Eji m n'aka na gị na ezinụlọ gị n'ụlọ ga-anọcha mma. Ọ ka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ. Abịa n'ahịa izu tata bụ Eke Igbo niile, asị m ka Eke tata ka o ketele gị ihe ọma, ma oye ma afọ ma nkwọ, ka ha ncha ka ha malụgaba. Tata anyị chọrọ iwetara unu akụkọ mili emi. Akụkọ ntụgharị uche. Akụkọ anyị ọ bụ gịnị? Anyị chọrọ ịma ma nwaanyị ọ na-agọ ọfọ n'ala Igbo. Ọtụtụ mgbe ka a na-asị na nwaanyị anaghị agọ ọfọ, makwara sị gị na o nwere ụzọ nwaanyị si agọ ọfọ. Nke a ka anyị chọrọ ịkọwa tata, ka anyị mara ma nwaanyị ọ na-aga afọ n'ala Igbo, kedu kwelu ka nwaanyị kwesịrị isi wee gọọ ọfọ. Maka na ị na-anya kịta anọwa, ana m afọ ọtụtụ ụmụ nwaanyị ma ụmụ agbọghọbịa, onye ọbụla na-aga ọfọ, onye onye nwere ọ na-eme nke ka o si si ya, ka o si wee mụta, ka esi wee kụzielie. Mana nke bụ eziokwu bụ na o nwere ka ndị be anyị si eme ihe. Ee, nwaanyị na-aga ọfọ, mana ụzọ nwaanyị si aga ọfọ dị iche na ụzọ nwoke si aga ọfọ. Nke a ka anyị chọrọ ịkọwa tata. Mana unu mara ka akụkọ mili emi si adị, na anyị na-ewechalụ nwa obele egwu. Nya bụ tupu anyị aga n'iru n'ime akụkọ anyị, ka anyị wechalụ nwa obele egwu a. Ube m elugo. Ihe egwu a na-atọ m, ya bụkwa egwu ndị ichie, ọ bụrụkwa egwu ụmụazị. Ya bụ egwu a na-ewelu ewelu, ime ya otu a, ịtụfee ya, ịtụzụka ya. O belu final tata ka asịrị bee ka anyị ma ụmụ nwaanyị na-aga ọfọ. Igbo niile ugwu unu ya elu. Amaghị m na nke gị elugo. Ube Chukwu nyelu m elugo. Ngwakwanụ, ọ pụọ isokọbawa egwu a. I were otu a, ichinye aka gị, ichida, ịtụzụkọ ụkwụ, ịtụfete. Oge nne m ukwu, nne nne m na-akụziri m ka esi agba egwu. O kuri otu a, eme otu a, sị ngwa ngwa ngwa. Ngwa welukwu ya. Unu mana anyị na-ewebili ewebili, ọ gasịrị ndị a na-agba behind the scene. Ngwakwa, ị ga-ewetuzi ewetu, ukwurukwa ebe a. Ị na-agbatu. Nke welugo ya, welugo ya nwantọntọ nwantọntọ. Iwe butuzie ya, were ya nwantọntọ. Ee, ụdị a ka anyị si eme ngwakwara Igbo ka anyị gbado nyebe egwu ebe nwa. Ọ bụrụ na egwu a masịrị gị, na-etu anya na nke ndị oyibo na-akpọ description box, m ga-etinyelu gị link ị ga-eji wee ga-enyebe egwu wee geluo ya n'isi. Onye kụrụ egwu a bụ otu okolobịa Igbo, Chinedu Ọgbaru, Edu Swiz, onye akụrụ nyabụ egwu. Ngwakwanụ na-etufughị oge ọbụla ka anyị wepụtara unu ma nwaanyị ọ na-aga ọfọ, kedụkwa n'ụzọ nwaanyị si aga ọfọ. Ọ ya bụ ihe ọbụla anyị kụziri Agbụrụ agbụrụ tokwute ha afụ ya, ha amalụ ka esi eme ya, ma ka esi eme ya n'eziokwu. Ngwagwanụ. Tata bụkwa na eke, eke ndị mmiri, eke olu mmụọ na nnụ mmụọ. Ekelekwa m ụnụ. Etu anyị bụ ụmụ nwaanyị si aga ọfọ ka m na-ekwu taa. Otu anyị si aga ọfọ dịka m si wee kwuo abalị ịnọ gara aga, maka na ee akọluo egeluo. Nke a bụ ọkwa ọjị. I wee tikuo Chukwu, tikuo ana, wee tikuo ndị otu gị. Ịdọba ọkwa ọjị n'ala. Nke a bụ nzu, nzu na-ezute ife ọma. Iwesị na ife ọma kpọọ gị, ka akara aka gị ka ọ pụtalụ gị ife, ka ụkwụ gị ka ọ jetalụ gị ife. Ikwubi ya kwụsịa ya, edebe nzu n'ala. Iwe weta edo, isi na ka odolu ka ọma meelụ gị, ka odolu n'elu, ka odolu n'ala, n'aka nne, n'aka ekpe, mee ya n'iru gị. Idebe edo, iwe bunite ọkwa ọjị a, iwe kpọba ndị otu gị, wee kpọba chi gị, wee kpọba ọra mmụọ gị na ha so, wee yọtaba nsịpa amala n'ọjị a. Iwe gọba ọfọ niile ma ihe agụ, ịgọba gọba gọba gọchachachacha, ịgọba gọcha, ịdọba ọkwa n'ala. Ọ bụ na ọ na onye n'ụdị na di ya nọ nso, ịkpọ ọnụ ya ọwalụ gị ọjị a. Ọ bụ na ọ na-enwe nwa gị nwoke nọ nso, ịkpọ ọnụ ya ọwalụ gị ọjị a. Ọ bụ na ọ nwere ozi nọọsọ gị nnọọ, ngwa iwe anya bụ ọjị, iwe welite ọjị, esi na ka ọ gazie elu gị dịka gị si wee kwu. Iwee gbawa ọjị, mee gịnị, wee wee ya, wele ofu wee tụpụ, wele ofu wee taa, wee weta nkwụ ọkụ. Isi afa na-ekwe nkwụ ọkụ na ọka fabupụrụ gị ife ọbụla bụ ife ike, ikwunye ya, isi ha ha ṅụzuo, ha kezuo, ịdọba alụfụ ya n'ala. Unu afụrụ nzu a, ọ da-adịkwa mma nwaanyị ịka nzu n'ala fiam fiam fiam. Ụfọdụ na-emefa kachazi ya life enwere mee gịnị tee n'anya. Ọkwa nwaanyị ka ụnụ bụ, ka ụnụ daa agba n'oke oke debe nzu na afụrụ nkwụ ọkụ a. Nwaanyị adọrọ mma ime gịnị, ịtasa nkwụ ọkụ n'ala. Nọọ ịgọba gosi ime gịnị, ịdọba alụfa. Ịchọ ibuba ime gịnị, ikwuchie nkwụ ọkụ ya, iwelu nzu ịtụ yaba, iwelu edo ịtụ, ime gịnị, ibu aga. Ma ọ bụ na ọ n'ilo ka ị nọ wee gaa ọfọ. Maka na nwaanyị ọbụla na-atụ nkwụ ọkụ n'ala na-eme ọgọsị ọfọ, ọtasa nkwụ ọkụ ma ọ bụ ka nzu n'ala, nwaanyị ahụ na-agba oke oke. Ọ bụrụ usoro ọfọ nwoke gọrọ ka nwaanyị ga-agọ. Ee, usoro ọfọ ụmụ nwaanyị dị iche. Etu a kịta afụnụ kịta na ibu eze nwaanyị, ịchọọ ije n'iru ndị otu gị, ịgọsị alụfọ ọjị, ị ga-awari ya ndị otu gị. Mana ọ bụrụ na ịgọsị alụfọ ọjị anwa wasị alụfọ ya, i wee tinyezie ọjị ọzọ wee bụ ute n'ụnụ, i wee gọba ikpebe ekpele kpesịa gị n'isi gị na ezinụlọ gị, nna nwa ụlọ nụnụ nke a ka ọ ya waziela elu, ọwalụ gị ka udo nwee ike na-adị, ka ọ gba ya la hapụ ịdị na-abata. Maka na nwaanyị ekwesịrị ịgba oke na mmụọ. Ọ kwụsịrị anyị ji awa ọjị ga-egosi anyị ka anyị si eme na mmụọ na ka anyị si eme n'ife. Ekenekwa m ụnụ, ya gazielu nwoke, ya gazielu nwaanyị, n'afọ eziokwu na ọdịnala dị n'ala Igbo. Ise. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.